Ọkụọla kpọmkwem elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamọrọ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa, ọ na-abụ kwara oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Tọzụde abalị 4 nke ọnwa itoolu afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke o ka anyị malitekwawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị uwe ojii awakpola ebe ndị otu nzuzo na-ezo na steeti Imo pinwuru otu onye parịkọtọm. Ị ga-anụrụkwa na onye ji ọkọlọtọ otu pati XDP zọọkwa gọvanọ steeti Ondo arajiela egwu. Ị ga-enwekwa ohere nụrụ na ọchịchị etiti ekwupụtala ụbọchị Fraịde echi na-abịa abịa dịka ụbọchị ezumike. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m n'ụtụtụ taa. Onye ga-anụ olu ya bụ mụ nwa n'onwe m, Uchenna Clever Ọnụọha. N'ihi mbọ ndị uwe ojii steeti Imo na-agba ịhụ na ekpochapụrụ ihe ọbụla bụ otu nzuzo na steeti Imo, ha awakpola ebe ndị otu nzuzo na-anọ kpọmkwem n'ọkpa ụra ata dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo. Napụta ndị otu nzuzo a ọtụtụ egbe arụrụ n'ala anyị ma gaa aka ka egbe pinwuru otu nwoke ọwụ dị afọ 26 bụ onye a na-enyo enyo ịbụ otu onye n'ime ndị otu nzuzo a. Ọ bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Imo bụ DSP Henry Okoye bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ọ kọwara na ọ bụ ndị uwe ojii dị na ngalaba Oji Division bụ ha kpara mkpamkpa dịka ha na-eme mkpagharị. Ya bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Imo gara n'ihu kwuo na dịka ha na-agba nwoke a ejidere ajụjụ ọnụ na o kwetara na ọ bụ onye otu nzuzo. Ya bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Imo gbakwunyere na ndị uwe ojii steeti Imo na ugbu a na-agbakeri ala ịhụ na ha nwụchikọrọ ndị otu nzuzo ọzọ gbafuru agbafu. Na steeti Anambra, ndị uwe ojii steeti ahụ apụtala kwuo na ha azọpụtala otu nwoke ọwụ chọrọ iji aka ya egbu onwe ya site n'irigoro n'elu high tension pole ọkụ latrik. Ha kwuru na ha zọpụtara nwa amadi a kpọmkwem n'obodo Awada dị n'Ọnịcha. Ọ bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Anambra bụ SP Tochukwu Ikenga bụ ya mere ka ọha na eze mara maka nke a site n'akpụkpọ ozi o wepụtara ọha na eze n'Ọka bisi steeti Anambra n'ụbọchị Wenezdee ụnyaahụ. SP Tochukwu Ikenga kọwara na ọ bụ ndị uwe ojii steeti Anambra dị na ngalaba Awada Division bụ ha zọpụtara nwa amadi a na mgbede ụbọchị Tuzdee gara aga. Ka nke a na-ewu, onye kọmishọna ndị uwe ojii steeti Anambra bụ Ikioye Orutugu enye n'iwu ka akpọrọ nwa amadi a chọrọ iji aka ya egbu onwe ya jee ụlọ ọgwụ jee nyochaa ya ahụ ma nyochaakwa ya ụbụrụ ịmara kene ma ụbụrụ isi ya ọ na-eme vumvam. O kwere nkwa na ndị uwe ojii steeti Anambra ga-elekọta nwoke a anya nke ọma site n'inye ya nkwado dịka o kwesịrị. Ya bụ onye kọmishọna ndị uwe ojii steeti Anambra rọrọ onye ọbụla na-agabiga ihe isi ike nke a ma ọ bụ nke ọzọ ka ọ gbalịa kpọtụrụ ndị ezinụlọ ya, ndị enyi ya ma ọ bụkwa n'otu dịgasị iche iche na-enye ndị mmadụ nkwado. Ugbu a gbem na steeti Ondo, onye ji ọkọlọtọ otu pati XDP zọọkwa gọvanọ steeti Ondo n'afọ 2024 gara aga bụ otu mba Bamidele Akimgboye anwụọna dị ka ọ gbachara afọ 60 bụ 60 years. Ọ bụ onye enyemaka ya na onye ntụziaka ya n'igwe mgbasa ozi midia bụ nwa amadi ama dịka Oyeniyi Ewakun bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ọ kọwara na nwa amadi a nwụrụ n'ebe obi na Victoria Garden City dị na steeti Lagos.
dịka ọ na-ekwu okwu gbasara ọnwụ nwoke a. Onye isi oche otu pati XDP na steeti Ondo bụ Ebenezer Akimbuli kọwara ya bụ Akimboye larala mmụọ dịka onye ndu eji ama atụ ma bụrụ onye wepụtara ndụ ya ịrụ ọra ndị mmadụ ọrụ. Ọ rịọrọ Chineke ka ọ nabata mkpụrụ obi ya ma kasiekwa ezinụlọ ya, ndị enyi ya na ikwu na ibe ya obi. Aka ndị uwe ojii steeti Delta akparala otu nwaanyị ọwụ aha ya bụ Bina bụ onye dị afọ 21 21 years maka iji mma magbuo di ya, ozu ya adọrọ. Ọ bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Delta bụ SP Bright Edafe bụ ya mere ka ọha na eze mara maka nke a site n'ihe onyonyo vidio o zipụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia. Ya bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Delta kọwara na nwaanyị a na di ya ahụ ọ magburu ebiela afọ 4 ebe ọ magburu ya dịka ha na-enwe esemokwu. Dịka a na-agba nwaanyị ajụjụ ọnụ na ya bụ ihe onyonyo vidio, o kwetara na ọ bụ ihe o mere ma kọwara ọha na eze na ọ mụọrala nwoke ahụ ọ magburu ụmụ abụọ, ebe ha abụọ malitere biwe mgbe ọ dị afọ 17 bụ 17 years. N'akụkọ ọzọ na-awụ akpata oyi n'ahụ, ụlọikpe majesị dị na steeti Ekiti enye n'iwu ka ejichie otu nwoke ọwa aha ya bụ Ibrahim n'ụlọ mkpọrọ maka igbu ọyị nwoke nwa ya nwaanyị. Akụkọ a nụrụpụrụ na nwoke abụ Ibrahim na ụmụnne ya ji aka kụgbuo nwoke a dịka ọ chọpụtara na ya na nwa ya nwaanyị na-ayị. Ya bụ akụkọ a nụrụ wee gaa n'ihu kọọ na ọ bụ dịka ọyị nwoke nwa ya nwaanyị ahụ gara izute ya n'ebe ha bi ka nwoke a aha ya bụ Ibrahim nọ kpọpụta ụmụnne ya. Ha ele ọyị nwoke nwa ya nwaanyị ahụ kụjaa ya, bụ onye mechara nwụọ n'ihi ọbara buru ibu na-agba ya n'ahụ. Dịka ọ na-ekwu okwu gbasara nke a, onye oti mkpu ndị uwe ojii steeti Ekiti bụ Sunday Abutu mere ka o doo ọha na eze anya na ha anwụchiela nwoke a aha ya bụ Ibrahim na mmadụ abụọ ndị ọzọ, kpọpụ ha n'ụlọ ikpe bụ ebe a nọ kpee ha ikpe ma chenye ha ihu n'ụlọ mkpọrọ. Ọchịchị etiti ekwupụtala ụbọchị Fraịde echi na-abịa abịa bụ abalị 5 nke ọnwa Septemba anyị nọ n'ime ya dịka ụbọchị ezumike n'ihi mmemme Eid Malid bụ mmemme ndị okpukperechi Muslim ji echeta ụbọchị a mụrụ onye amụma Muhammad. Ọchịchị etiti mere ka ọha na eze mara maka nke a site n'akwụkwọ ozi onye permanent secretary na ministry na-ahụ maka ihe na-eme n'ala anyị bụ Madalin Ajani wepụtara ọha na eze na Abuja. Na ya bụ akwụkwọ ozi, onye minista na-ahụ maka ihe na-eme n'ala anyị bụ Olubunmitunji Ojo kelere ndị okpukperechi Muslim n'ala anyị bụ Naijiria nakwa gbaa gburugburu ụwa n'ụzọ pụrụ iche. Ọ gwara ndị okpukperechi Muslim ka ha ṅomiri agba ndị eji mara onye amụma Muhammad bụ nke gụnyere agba udo, ịhụnanya, obi umeala, nnagide na agba obi ọmịiko. Igbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa. Asị ebe ọkọ nyụrụ sị wụsọ ọwa maka na ma elu ma ala ka ọrụ ekwe ka ọrụ ibe ọkazi emekata n'ụwa ju akpa sị na a na-amachi ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu nchịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị chefuo ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anọrọ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị uwe ojii awakpola ebe ndị otu nzuzo na-ezo na steeti Imo pịnwụrụ otu onye parịkọtọm. Emekwara nke nọrọ n'ụtụtụ a na onye ji ọkọlọtọ otu pati XDP zọọkwa gọvanọ steeti Ondo arajiela egbo, ma meekwa ka ịghọta na ọchịchị etiti ekwupụtala ụbọchị Fraịde echi na-abịa abịa dịka ụbọchị ezumike. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngereme ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị dịka ị na-amapụ n'ụtụtụ a ije chọọ ihe afọ ga-eji ezere ọkụ ma ọ bụ ihe ezinụlọ gị ga-eri, nwanna ịrụtụ ntakịrị zuo ike. Ndọhị abụghị ụba, dọga abụghị ụba. Ịrụtụ gị zute ike,
a na-arụ na-anaghị ezu ike, ọ na-akụtu mmadụ o. Chetakwa o, ndụ enweghị ihe ndị oyibo na-akpọ duplicate, o nweghị kọpị. O nweghị ihe dịka ebiela m part 1 anyị hụrụ na part 2 na aga m adịzi careful ebe ọ bụ na ebiela m part 1 nwụọ part 2 aga m adịcha nnọọ careful. No, ịnwụrụ ala enwego amamme na ghọta. Ka ọ dịkwa nye ndị bi na kansụl ime obodo Mbaitolu, Ngọkpala, Ọhajiegbe mana ndị bi na Mbaise gee ntị. Oje zuru obodo anyị na-atụle ịmara kene n'ime kansụl ime obodo ana ebe oje zuru obodo ga-ada. N'ihi ya ka ọ dị, ịbụrụ onye kansụl ime obodo Mbaitolu, ịbụrụ onye kansụl ime obodo Ngọkpala, ịbụrụ onye kansụl ime obodo Ọhajiegbe ma ịbụrụ onye Mbaise, ọ nọ gị n'aka ugbu a. Gawa na Facebook peji ndị Eko FM, iruo na Facebook taịpụọ Eko FM, klikie, ị ga-ahụ peji anyị. Gị ga ebe ahụ ga votuo, tụkene votu gị. Kedu ebe ị chọrọ ka oje zuru obodo bụ ihe omume ndị ụlọ mgbasa ozi Eko FM ji ewetara ọha na eze? Kedu ebe ị chọrọ ka ọ daa n'ọnwa a? Votu gị ga-ekwu ya, ọ bụ ya anyị nwa. Ka ọ dị nọrọ ebe ahụ eme na ngagharị, o jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ a, mụ na Anita Chidera Eze ga-alọghachi ebe a maka ihe omume anyị bụ nzukọ ume Igbo. N'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ, agagharịkwala agagharị. Echo FM. You love music? You love Echo FM 100.7.